nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo, nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo na-asụ Igbo, anyị bụ ofu. Aha m bụ Odoziakụ Kate Okoye Chibuzor. Nke taa bụ ije ngala ije Nwaologbo. Nke a bụ ije ngala ndị Abia steeti na Bita Akwa, Enyimba City. Taa ka anyị si aga ya n'Enyimba City, gọwelie steeti ya.